Asukwe. But not many somebody. But not me open the table. Engineer Bruno. Abadi abakiri boy ile. Ṣé ló ń gbèjọba? Ezo pẹ̀lú kù kí jẹ́ máa ti máa kọ́ lága kókó. Ezo pẹ̀lú kù kí jẹ́ máa ti máa kọ́ lága kókó. Akókó mẹ́rẹ̀mẹ́. Ó mẹ́rẹ̀ kojú stéètì màmá. Ó mẹ́rẹ̀ kojú stéètì pàpá. Ebe mo jẹ́ lẹ́kùn lóbi lọ́ngù náde èkó. Wọ́n ní arúsí, wọ́n lọ bí àgbà méje mọ́nu o brọ́dá. Ayédèmá, nínú àgọ́gí ó, jíjẹ́ ṣe wà lè bá. Tọ́wọ́tọ́ lọ gbóòrú kánọ́ bí ndé mmanụ máa balaga. Ọkụ ọdọ gbóòrú kwụyelu ndé mmanụ nọ n'ime ya. Ebe mo, ojukwu bọket agee. Ajukwu bọket agee. Ayédèmá, mgbọdọ nọ n'ohere n'ebe a. Abụ ama bịakụ ka anyị shabụrụ mụ ndị ji nnabịa nna. Ahụhụ ihe ga-eme nne mmụ mama. Na nwokumo, achọgụ kelu ugwu o, brọda ọnụ nke ala. Ịgbanye ji na rose. Ịgbanye ji arụda. Ịgbanye ji aṅụ nkọ. Ịgbanye ji na aṅụ nkwụ. Keke na pepe. I see thy rivals. Kamfo thy rivals. Ọkada pepo. Ụfọdụ ji arụda. Mụ onwe meji meti mbere. Ụfọdụ ji arụ oso. Eji meji marụda. Keke na pepe. Aila jigiji. Aila kutukum. Dame. Jigiji. Asukwe. Abalite. Olama bere yo. Kwamime. Lama bela gabeji agbese. Emre ni lori dogunmo. Preyin deje wọpọ. Ajile. Onye mejọrọ mara ni o mama. Onye mejọrọ mabara. Ewegbele lowa. Nga ojaduru. Emre ni lori dogunmo. Preyin deje wọpọ. Ọpọlọ. Santos. One man will be one of the other. Gospel, alias Babarika, Menage, one of the other. Ogarela Gemma, what why? Ibanye jina rose, ibanye jaroda, ibanye jamungo, ibanye jina mungo, keke na pepe, I see thy rivals, Kamfo thy rivals, Okada pepo, Ụfọdụ jaroda, mụ onwe meji meti mbere, Ụfọdụ jaroso, eji meji maroda. Ọchụ nwa ọkụkọ nwada nwa ọkụkọ wee ọsọ. Ehie nwa ọdụ achị eji achụrụla ya isi. Shọkụ ọchụ nwa ọkụkọ nwada nwa ọkụkọ wee ọsọ chai. Ehie nwa ọdụ achị eji achụrụla ya isi. Nwunne m na-abụọla chi Igbo ndị mma ala Owere ndị ọma mejiri chi mebụọ chi uji na abọchi ịmụrụ m nwanne m nwoke nwanne m nwaanyị ebe ahụ ị nọ ele ekpere taa na-erikwala ha gụrụ gị ịbụọla chi ebe ahụ ị nọ ehihie ọma anyasụ ọma ọ na-agarakwala gị ndewo. Ndị were nwayọọ gama anyabemo onye miti mebole ịkwanye daga mbagomoro ọ ịkwanye daga
Ashi ọchụ nwa ọkụkọ nwada nwa ọkụkọ nwekwanụ nwe ọsọ onye enwe ihe ọpa enwekwanụ ihe oji akụwa onye chụga gị ọkpọrọ ọchụga ọkpọrọ onye gbugakwanụ gị ọkpọrọ onwe ya ka o megidega n'ihi na onye aka ya dị ọcha enweghị ihe ọbụla ndị iro pụrụ ime ya. Ọrịa mmakpa ka m chara abaga gị na ha omume anyị ma akọọla gị akụkọ keta Wenesde ahịa orie abalị 12 ke ọnwa asatọ ya ọnwa Ọgọstụ afọ 2020. Onye ga-ya ga-anọkọkwanụ taa ka ụkwame nwanne gị nwoke enyi gị nwoke Mazi Uchehara Prince Chima the counselor that Owerri pikin. Enwere ihe ọma ị ga-eme na m ihe ọma ahụ ị ga-eme na m ọwụ nene ọwụ gị were otu kpọmkpọm oge na oge ị nwere nga ahụ ji shia meseji biko ọrịa onye nwe anyị mkpa shia meseji mee ndị mmadụ invite ka nwe bịa gere akụkọ kpochi gbaa. Agbanwe dịka izu ana kama Igbo o nwere akụkọ Chima kọla nnụ. Enwere akụkọ Chima kọla nnụ. Enwere akụkọ mere obodo ụmụ anụmanụ. Otu eji ahụ maka ntuliaka elu n'ala anyị INEC na mkpirisi asụsụ bekee eyiela abalị 31 nke ọnwa Ọktoba afọ ya 31 Ọktoba reda echi a ga-eme ntuliaka elu iji họpụta onye sinetọ ịga anọchi anya ndị zonu Ọkigwe na obi sineti ala anyị ịnọ na Abuja. INEC kwuru chi a ga-eme ntuliaka elu ahụ n'abalị 31 nke ọnwa Ọktoba afọ anyị nọ n'ime ya. Anamranachi onye dubu na oche ahụ oche sineti Ọkigwe zonu wụkwanụ sinetọ Benjamin Ụwajumogwu odukwanụ n'oche ahụ nwụọ na ngwụcha afọ 2019 n'ụlọ ya nọ na Abuja ebe ọ dagburu sụhafụ dagbuo chi ọnwụọ na eliekwanụ Ụwajumogwu ahụ n'ọnwa Febụwarị afọ anyị nọ n'ime ya. Kemgbe ahụ enweghị onye ọbụla nọchitega anya ndị zonu Ọkigwe na sineti ala anyị. Kemgbe ahụ ọtụtụ ndị mmadụ na-agwakwa na lekaleka ịnọchi anya Ụwajumogwu nwụrụ anwụ. Ndị so na-agba lekaleka ịnọchi anya Ụwajumogwu sinetọ Ifeanyị Ararume wụkwanụ onye na-awụrụbula sinetọ zonu Ọkigwe ahụ ugboro abụọ na ọ chọgakwa ịwụghakwa sinetọ ndị Ọkigwe ọzọ ugbulaka na onye ọzọ sokwa sinetọ Atani Achọnụ one arm general wuo onye nwetasuru mmeri onye kwuruchi nwetasuru mmeri maka oche sineti Ọkigwe zonu ahụ mana emechaa ụlọikpe achụtuo Atani Achọnụ na nyezie ya Benjamin Ụwajumogwu na ịnwụrụ anwụ. Benjamin Ụwajumogwu anwụọkwa na ugbulaka na anachọm onye ga-anọchihu anya ya sinetọ Atani Achọnụ afụdahụkwa chaya hụ bịagakwa ịzọkwa ya wụ ọkwa sineti zonu Ọkigwe. Ikedi Ọhakimi Ikiri ichibukwara steeti Imo ọ fụtakwala chaya hụ sokwa azọkwa ya wụ oche sineti zonu Ọkigwe. Onye akpọkwa Chikwemi Ọnụọha omeihe ukwu osokwa ndị zọgakwa ya wụ oche sineti Ọkigwe Ụwajumogwu ịhafụrụ nwụnyụọ anya.
Mekele gị ọnwụkwe tempụlụ ndewo onye mana Holland ekene ụwa ịbọọlachi Chinedu Olebike ekelela m gị CEO Sidems Company ndị ọma eji akpụba Turkish door n'ala Nigeria ya rụma ịchọọla ezigbo ụzọ ị ga-etiga ụyọ gị ma ọkwanụ kọmpanị gị nwee ezigbo nchekwa ọwụ Sidems Company wu ndị eji apapata ya ezigbo Turkish metal door bulletproof doors ejikwa ha enye 3 years warranty tu ndị ọwụla ịzụrụ nwa ahịa n'ime 3 years ahụ ụzọ ahụ mee na krem gbomanwe agaghị abịa mara ihe nwa oge eme ya ejikwa ha emekwa servicing na maintenance ya rụma enwere ndị ka ị nwere ike bịakwa mee na gị ya servicing or maintenance Sidems ka ọwụ ihe wụ ọrụ ngo isi onye ọrụ ngo nọkwanụ Abijo GRA ịnọ Lekki Aja steeti Lagos enwekwara ha ụlọ ọrụ nọ na Spintex Road opposite GT Bank n'Ọparaku Estate Accra Ghana ọwụ ndị ọma eji ere Turkish door kpọnwụ ka m onye gị ụzọ wee gba gị rahụkwanụ gị bi minyọrọ ahụ gaa rahụji ama onye ochi gbachaa ụzọ gị ụkwụ ya eji nwayọọ lakpuo n'ihi na enwe ụzọ ọ ga-esi abata nga ahụ ọkpa ochi jejere kpọnwụ ebe na bọọlụ ịchọlachi nwụpa ala gị ya agaghị apatala gị ya nọọsọ Naijiria agaghị apatala gị ya Aremma Chief Olewike Ashimyarela gị ma Makoola Kalistus Akuchie ndewo nọnso talented ọha na-ekwu Bright Anselm CJ bikori am na-akpọ nna na-ashia meseji n'ihi na ọrịa onye nwaanyị mkpa shiakwala broadcast Chineke agọzie gị immediately Jonathan Mampas egbe ụmụ uche nọnso talented Fabian Chukwudi your disease belong to nwanne m usu Amuche Judu ndewo Chika Agụkwe Lonjalo Nokwanda ndewo Teneski Joseph Chiji Oke Prince Sonny Educhinko Onyoma na Malena Okoro Benson ndewo Kendo Sani ekelela mege ya rela onye ukwu mma rela onye nta mma Edu awa aka ọrụ nda Chineke Chineke nwere netwọk jishi ike Emechawa anyị gakwa ala onye omeiwu nọchinaga anya kansụl Nwangele na ụyọ nzukọ omeiwu steeti Imo ịwụkwanụ osoda onye isi ụyọ nzukọ omeiwu steeti Imo iwu deputy speaker n'asụsụ bekee aha ya wụkwanụ Amara China iwu anyanwụ o mee na ndị bekee nwe obiọma reda obila mmanụ 120 ego iji kwado nwụ n'ọrụ aka nakwa azụmahịa ya wụ n'asụsụ bekee o nyere 120 people ndị Nwangele o nyere nwolonu iji kwado nwụ na azụmahịa nwụ nakwa iji nye nwụ ọrụ aka n'ihi na o kwuru shi anyị ahụ chọpụtara shi o ji arị mma inye mmanụ iji mmanụ kpeshi eji azụ kara iwere azụ jiga ya ugboro ole ka ị na-aga inye ya azụ shia rie ahụ ga-akala ya mma ịkwado ndị inye nwohe nwo ga-ejije biri na-arụfụtakwanụ ego nwo ga na-eleta eji eleta onwe nwo ya họrọ mmanụ 120 120 ndị enyere loanu ya ụyọ ọba ego ala anyị CBN nakwa ụyọ ego microfinance bank akpọrọ Nisra Microfinance Bank Training Loan Scheme gbakọrọ aka ịhụchi enyere ndị Nwangele ego ebifutala ndị Nwangele ego achịkwanụ ndị niile nwere ego ahụ ebiga ahụ chita n'otu nde naira ruo nde naira 7 from 1 million to 7 million ka ị nwere ike biri n'aka mgbo chi ego ahụ ebigakwanụ ndị ebe ahụ chi enwere ha ike kwụọ ya n'ime afọ 7 etiti between 7 years ka nwo ga-eji akwụ ya ụgwọ ahụ ebila nwo iji kwalite nwo na azụmahịa nakwa ọrụ aka
na-ekele gị Timt Marshal Emmanuel Frederick ndewo Aboside ndewo Chibike ndewo yarịla gị ma Chidebere Evaristus Emenike ndewo echi I hope ụzọ dị mma in Imo steeti nna gọvanọ anyị ga-asa gị ka ahụ Blessed Sylvester ndewo nwanne Emeka Nwadeta Emeka Ishime Kole Orthodox family Emeka Onyama Beje Manu Emeka Ofupanya Oyi Wizard Emeka Yakuma Amori Ishime Kole Ewelike Yakuma Onyi Yara na nke ya USA Mama Gage ndị obodo nne na-atọ Ihiọma na kansụl ọlụ steeti Imo ahọpụtala Chifu Clifford Okoronkwo Ụba onye ji Ugwumba one of Ihiọma mara ahọpụtala ahụ ya dịka eze ọhụrụ ndị obodo ahụ ndị obodo Ihiọma enweela eze ọhụrụ ọkwanụ eze elekti aha ya ọkwanụ Chifu Clifford Okoronkwo Ụba achị ahọrọla ya dịka eze n'obodo ahụ maka o mechana otu afọ onye eze nwoke ọzọ ịnwụrụ anwụ Chiomena otu afọ nwa gbatuchara mkpe ya agbatuola ahụ mkpe onye eze ka ọzọ ịnwụrụ anwụ ewu eze CSO Okafọ nwa na-mee ya chi onye chọrọ iwu eze ya kwufuta achịkwanụ ihe mere eji mee ya eze wuchie naanị Chief Clifford Okonkwo ahụghị onye bịara bịa gbaa akwụkwọ nomination fọọmụ eji awụ eze chima ọ gbara akwụkwọ ndị niile n'ebe ahụ enwe maka onye chọrọ ịgba akwụkwọ iji wụọ eze enwekwa onye pikiri nomination fọọmụ onye ọbụla akwado ya chihujema okpu ahụ kwurela ahụ chi enwe onye ọzọ chọrọ ikpu ya chi ahụ ya wụ onye ogbu ahụ kwesịrịla ikpu mkpuruhu jema chi eze ahụ kwesịrịla ahụ ọ gwọọla eze elekti ogbulaka ha na chegawu echi aga edu ya iyi ọrụ sue ya ene dịka ezigbo onye eze ndị obodo nne na-atọ Ihiọma ịnọ na kansụl ọlụ steeti Imo Toneski Nobechukwu ndewo Prince Sonny Educhinko ndewo happy Wednesday to you Okoro Benson ekelekwala m gị Kpole Ugo Boss ome ka agụ Ugonna Eto onye ọma ịnọ na Accra Ghana isi nna mene ndị a ga-agbagwu ugwu on the day of that election ka aha gbasara nwụọ Mike ndewo abụọla m chi Mazi Tija ekelekwala m gị Chinedu Olebike Ishowrebike my man special greetings from Chief Victor yarịela gị mma onye ọma na Accra Ghana Kendo Sane ndewo Ishishikata Doha Elega ndewo Educhinko ndewo ọwakọọrụ Chineke Pope Obinna Kamba si ekele m onye ọma na Dubai Kingsley Nwabekee ndewo nwanọ n'eze Prince Onyeka yarịla nnọmma Mommy Joy Alexander Ebolachi onye ọma na Belgium Mimi Chris ekelekwala m gị Stanley Chuksu Mike Chinaka Chaike ekelela m gị si Mama Martins MC Shenno share message don't forget to share the broadcast Nze Vincent ekelela m gị Okoronkwo Rafael Ohiri Kingsley ndewo
One of Japan, he came man of all. One day, setting up for one of the hour. He won't come. Don't this. Mrs. Chima, explosive Ndoma, USA. Ndoma Bede Manu, Sanko, official. Stancom, group of companies, United States of America, Anukraka. O debrela na steeti Imo Itazi-Debrede ndị nkụzi ụlọ akwụkwọ praịmarị steeti Imo ịnọkwanụ okpuru IMSUBEB ya wụ Imo State Universal Basic Education Board ebeela akwa kpọọ akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzoremma aga ya uru abụọ nwa kpọọ ya oku chi ya biko amahụ ji Chineke nna arịọga ahụ apology ụkwụọdụ nwụọ ụgwọ ọnwa nwụọ achịhụ kemma ọnwa anọ ekwu akwụbe nwụọ ụgwọ ọwụla kemma ọnwa Eprel afọ chenwebe ego ọwụla nwo nwetara si agụụ ahụ na ha awụ nwanya chi Hope Uzoremma hụ biko amahụ ji Chineke na nwa ahụ nwoke ewu Jizọs Kraịst arịọga ya Hope arịrịọ chi hụkwuo nwụ ụgwọ nwụ ha achọghị ime protest ike protest ha arịghị nwụ hụkwuo nwụọ ụgwọ nwụọ onye kọmishọna mmụta steeti Imo ewukwara ọkammụta Bernard Ikegwuruọha agọrọla ụkwụ na aka ya n'ebubo ahụ eboro ya n'ọchịchị steeti Imo chanwa ahụ jiri nnọọ je anaraga ndị ụlọ akwụkwọ ndị ọkpọrọkọnwe ya wụ private skuulu na steeti Imo ego ruru N300,000 300,000 naira chọghị nwụ naga ndị private school na steeti Imo mmoji agbaala nwụ ọgwụ mgbochi coronavirus ya fumigation mmoji efumigeti ụlọ akwụkwọ nwụ n'ihi na ọchịchị etiti kwuru chi tupu a na-agbatu ụlọ akwụkwọ maka ndị chọrọ ile ule WAEC chi eji gbachaa ụlọ akwụkwọ niile ọgwụ fumigation ka agbagbuo ọrịa coronavirus ka ụmụ skuulu nwobidolem ụlọ ahụ nwa nọchie ama enwe ihe ga-ịkpa nganwojia maọkwanụ nganwodu nwa agakwana para ya wụ ọrịa abịa bụ ọchịchị steeti Imo ebochachihụ ndị private school kwụọ 300,000 naira for fumigation mana onye kọmishọna okwu mmụta kọmishọna for education steeti Imo ịwa ọkammụta Bernard Ikegwuruọha ekwuola chi enweghị ihe rịkpa ahụ nọ anwụhe enwe mmụọla mgbe ha gwara ndị private school chi nwokwuo nwụọ ụgwọ okwuokwa nnachi ndị private school nwụhụ ji aka nwụọ ji efumigeti skuulu nwụọ niile iji hụchi edomara ebe ahụ ya arị nchekwa maka WAEC ule WAEC a chọrọ ile na nso nso mana mọọlụ anọ n'ime ọhịa eche ya Aremma Anadu Nzube Tricia Pati Njoku Osha Edwin Nwachi Nebere Cristiano Chuksu ndewo ekelekwala m gị Educhinko ndewo Cristiano Chuksu ishi good morning from the other side nwune ya dịrịkwara gị mma onye na wee ya Aremma Chinedu ihe ji ọfọ Obiọma Chinye ọnụ ya rela nọ m Uchenna Augustine elekpanụrị ndewo ya ọchịchị abịa meseji gba mbọ shia ya
Penta. Oh, no. Ayédèmá, Nuna Kodio, Chiche Waleba. Awusa no buru kano pinde manu mabalaga. Akwodo buru kuyelu nde manu. Na katakata ahụ ịdapụtara na steeti na mahadum steeti Imo IMSU na mkpirisi asụsụ bekee gbasara ọnyụpa enwega na ebe ndị ọchịchị ya nọ ebe gọvanin kansụl nwo ịnọ akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma aweela ụkwụ na mahadum steeti Imo rịda ọ họpụtara ndị ndu ọhụrụ ịga na-eleta gbaheshi agaga na mahadum steeti Imo ewu IMSU ahọpụtala ndị ndu ọhụrụ ka onye isi nwo ewukwanụ Bishọp Loisius Ugoji ayawu onye isi chairman IMSU Governing Council ugbulaka na anwoga na-ahụ kpa ga na-eshi akpụmakpụ gbasara akpa ga-eshi mee IMSU a na-aga n'ihu. Ndị ọzọ nọkwa na otu ahụ wụkwa Leostani Eke nwanne anyị nwoke inwe Zinus Computers nakwa Tony Ezenna Orange Drugs nakwa ndị ọzọ ahọpụtakwara nwo na IMSU Governing Council Board iji hụchi ha niile gaga nke ọma na IMSU a na-akwụkwanụ ndị ọrụ nwo ụgwọ ma o kwesịrị. The enemies of Igbo State. Senator Uzodimma has come. That's not unstoppable. The criminals of Igbo State are on the run. All the political members are on the run. Because of the emergency. Which is it for you, Dr. Obadiah? Do you think the government is unwilling or unable to protect the people of Southern Kaduna? In fact, it is not only unable, it is unwilling, and we have good reason to feel that they are part and parcel of the killers. Let me make some revelations. That's a very big allegation, Dr. Obadiah. The government is part and parcel of the killers. Yes. That's big. Yes. Okay. How will the government just say, oh, it is revenge killing and so on? Then you leave it there. Oh, because it is revenge killing and so on and so on. The body language of this administration, the body language of the state ụfọdụ ndị steeti Imo agbaruola ihu gbasara ngagharị nkwado solidarity march emere na steeti Imo ke otu akpọrọ Hope for Good Governance imere na steeti Imo nwa agbaro ihu soduru herikpa ahụ arịmma wee bogidekwana akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma agaghị ugboro abụọ ebubo shọwụ ya haziri ngagharị ahụ na steeti Imo chaka ya kwụ ngagharị ahụ ndị ahụ imere na steeti Imo chinyemekwana Hope ididiga nwoshinwoji eme ngagharị ahụ ahụ maka Hope Uzodimma ahụ nakwa ndị mmanụ ichepụta n'igwe deje nabata akachiga steeti Imo akachiburu steeti Imo uyi ikpe chụfuru achụfụ. Boko Haram and the bandits are one and the same thing. They have a sophisticated net. Beshi gbanu igwe jeje nabata Emeka Chinwekpe ihe dị ọha nwashi Hope Uzodimma ha na-diga ndeke ya nwa ejeje mee solidarity march shangma hụ kwadoga Hope Uzodimma so ndị steeti Imo shi anwụ ha amarachana ka ewu eziokwu shi herikpa ahụ agharịkwanụ mma ma otu
ma otu maka ihe dị ọha maka hope ahụ hụrụ kpechi nabata ihe dị ọha ha na-adịga ndị mmanụ ha eje na-eme maachị na steeti Imo chama hụ kwadoga yawu hope Uzodimma na ọchịchị ya ọchịchị hope ahụrị mma sa ha elela ndị ọjọọ chụbacha nwụọ n'ọnụ nwụọ. Unstoppable. The criminals of Igbo State are on the run. All the political armed robbers are on the run. Because of the emergency of Senator Uzodimma. And we the members of Igbo for good governance. From the local authorities of Igbo State. From all the police units and the worst in Igbo State. We have come to say Senator Uzodimma we know. ịrụọra hope ọrụ ịma mmadụ egwu ọwụhe nwokara nga ahụ so ọtụtụ ndị steeti Imo kwuru chi ahụ maka ihe dị ọha ahụ bara nnọọ pụlụ oweti hope Uzodimma ha chịkwa ya jikwa ndị steeti Imo chi anyị ahụ nwekwara ndị soga ya azụ chagwa ahụhụ kpara ahụwụ agwa ụmụaka Engineer Bruno. Àwọn yàgò kiri kọ́ ilé wa. Àwọn yàgò kiri ìjọba. Ezokwezokwu kíjẹ́ máa ti bá kọ́lága kókọ́. Ezokwezokwu kíjẹ́ máa ti bá kọ́lága kókọ́. Akọ́mẹ́rẹ́lẹ́ obìnrin Kogi steeti bàbá. Obìnrin Kogi steeti bàbá. Ebe mo jẹ́ lókun ló bí lọ́ngò náde ègbò. Wọ́n ní arúsí, wọ́n lọ bí àgbà méje mọ́nu o brọ́dá. Ayédè ma, nínú àkókí ó, ntí Jésù wà lè bá. Tàwùtọ́ lọ kúrú kánú bí ndé mmanụ máa balaga. Ọkụ odò kúrú kúyẹ́lu ndé mmanụ nọ n'ime ya. Ebe mo, ojukwu bọket agé, ajukwu bọket agé. Anyetima, mbọdọ nọ n'ohere n'ebe a. Abụ amabịa kụkọ anyị chabụrụ mụ ndị ji nnabịa nna. Ahụwe ihe ga-emele mmụ mama. Na nwokwuo, achọgụ kelukwu o, brọda ọnụ nke ala. Ịgbanye ji na rose, ịgbanye ji arụda, ịgbanye ji aṅụ nkwọ. ịgbanye ji aṅụ nkwụ keke na pepe taxi drivers Tampo drivers, ọkada pepo, ụfọdụ ji arụda. Mụ onwe meji mbere. ọrị mmasị nga a na-egbujiga ọkụ ekeje ya nga a na-egbujidega ọkụ azọgidega ya ụkwụ a na-ekeje na ya ọkpa oshari na ha omume anyị Makoola gị akụkọ ka anyị gere nụ ọkwari oke mkpa ka anyị jee gbafu aka ahịa n'ihi na ọkụkọ hara kwum ọ gakwuru eji nene azụ ụmụ ya nọrọkwa ebe ahụ ejekwala ebe ọbụla gerenụ ọkwa ọkpụkpọ oku ezinụlọ Mazi Richard Anyanwụ Obi ndị obodo Obiama Nguru ịnọ na kansụl abụọ Mbaise steeti Imo ji ohere na-akpọku ọha na eze chinwobịa soro nwo ṅụrịa ọṅụ Rita aga eshi nne nwo iwu Oriakụ Perpetua Iheọma Anyanwụ Obi echichi ezinne ọ gakwanụ enwe isi na Sọnde abalị 16 nke ọnwa Ọgọstụ afọ 2020 n'ụlọ okpere Holy Ghost Catholic Parish ịnọ na Obiama Nguru abụọ Mbaise ọ gakwana ebido ma ọ kụọ elekere 8 ka ishishi ụtụtụ ekpechaa okpere n'ụlọ okpere ahụ
a ga-anọ na ezi Maazị Richard Anyanwụ kwụọ ngaji eze mịga aka ọnụ ṅụọ mme ma palikwa aba elu bịamanụ ahụ erieri juru eju bara abara. Onye tili aka n'ọkwa awụ Maazị Patrick Nnanna Anyanwụ Obi ọpara ya Pati Botswana. Nnanụ na-akpa echi ma ya hụ ọkwa ahụ ọ ga-akpọtụ na Obuama Ngurumbaise na Sọnde izuụka na bịamanụ ahụ erieri gbara kasa. Enwekwa ọkwa ịchọrọ ịma ọkwa mmemme, ọkwa traditional marriage, ọkwa wedding gị, ọkwa burial, ọkwa ọwụla gwa Owerri Pikin aga m eme na gị ya maa ya ọha ụwa anụkwanụ maka ya ezakwanụ gị oku ahụ ịkpọrọ. Ọrị mma ka anyị ga-akwanụ n'ihu. O deberela na steeti Imo, it has debredi. Akachiga steeti Imo ewu Ndanyị Hope Uzoremma aga ya ugboro abụọ ebogide na otu ndọrọndọrọ ọchịchị PDP nakwa Emeka Ihedioha ebubo Shonwowunde ịkwadoro ndị ahụ apịara ụtarị na steeti Imo Showunde penshọn ndị ahụ enweghị ndị penshọn ọwụ ndị ahụ ahụ ndị nwoghachichara ndị PDP na Ihedioha ịghachichara kwụọ nwo puku naira 5,000 naira Chinwobia na-eme ngagharị iwe anabịa pịa ndị ahụ ụtarị abịabịa Chinwowu ndị lara ezumike nka ka a pịara ụtarị ndị ahụ ahụ enweghị ndị penshọn ọwụ ndị ahụ ha ahụhụ penshọnas steeti Imo shanwahụ ndị akwụrụ ụgwọ ịbịabịa laluo aha ọchịchị ya chenwekwa ndị penshọn ọwụla apịara ụtarị na steeti Imo Show Ihedioha na PDP bụ ndị ịkwadoro ndị ahụ chi aka nwụ na ụkwụ nwụ aha anọghịkwa ya anwụhụ ama ndị ọwụ chachọga nnọọ kpemehụ laluo aha ọchịchị ya mana aha ga-afụola nwụọ n'abalị Tuesday izuụka gara aga ka a pịara ndị penshọnas ụtarị ebe nwo jiri jee ime ngagharị iwe gbasara ụgwọ eji nwụọ apịam ndị nche achọdị ndị nche achọ ndị akpa obi toks ahụ ndị pịara ndị penshọnas ụtarị na steeti Imo mana ekwuola chi ọwụhụ ndị ahụ ha wụ ndị penshọnas ahụ ndị akwụrụ ụgwọ bịa mee protest. Ịmana steeti Imo enwere ghost penshọnas nwee penshọnas enwee ghost workers enwee ghost local gọọmenti enwekwa ghost gọvanọ enwekwara ghost Owerri Pikin enwekwala ghost Owerri Pikin uwulaka na eme ma agwa nnọchi ọkwa n'ịmata maka ghost Owerri Pikin ahụ nna jụọ m ajụjụ ma agwa nnọ maka ya Ghost Owerri Pikin ọ gbara ara ọrị mma onye na wee ya ndewo Toboy Uche Bright Jerry ejimka onye Okoli ndewo Chijioke onye na Kia ekele m gonye na Botswana dozie ekelela m gị dozie anyanwụ naanị ibe Uchenna Nnabuo ndewo echi Biafra is the solution to all this nonsense dozie anyanwụ ndewo Duchi Nkushima people King so ishi what is this man doing here on the screen Biafra Chikwode Fabian ishi accept Biafra now and be free Jonathan Evanpas wants to help me wish Mazi Ike Obosima onye ọma na Istanbul Turkey happy birthday Mazi Ike anyị celebrate ga nnọọ ya kemgbe ọrụrụ taa Ike nwoke ọma ịmara mma ọ nọkwanụ na Istanbul Turkey Mazi Ike happy birthday to you happy birthday we all love you anyị hụrụ gị anya iwe onye ka anyị wishenụ Mazi Ike happy birthday taa wụ birthday anyị shi ya gajiela gị Mazi Ike dozie anyanwụ ndewo Lonja nọkwa ndị ishi please I want to know about Ghost Owerri Pikin Ghost Owerri Pikin enwere one of my fan ịkpọrọ m shahụrụ onye chatiga hụ a WhatsApp hụ send ala ya ego ama ya hụ Owerri Pikin
anya hụ nọkwa ụyọ ọgwụ anya ha ara ike hụsendịala ya ego onye ahụ ya anachima ya ụlọ ha wụrụ nọmba Owerri pikin ya hụ ji ngwa ha ga-emewo hụ kpọọ ya fon ya hụkwuo ya chi olu hụ ma enu hụ sendịala ya ha ara ike ha arịa ya hụ na ụyọ ọgwụ gbulaka na aka ahụwo Ghost Owerri pikin ọ chọrọ isi iji zaa aha Owerri pikin and azị o dere na he ya oke na Facebook ka ọ chatisuru ya ọchị na Facebook ọ na aha Owerri nna eshakwa nna na ahụ na ke Ghost Owerri pikin Tochukwu Amechi ndewo otu nche ndị ndu ala Yoruba ihimera akpọga Amoteku ebido na ọrụ na steeti Ondo rịna akachiga steeti Ondo iwuretimi Akeredolu duru nwo iyi ọrụ piga nwo egbe piga nwo ụgbọala jiga nwo nkịta nakwa ihe ndị ọzọ nwo kwesịrị iji na-eche nche Annamarachi ha ewe otu ndị Yoruba ihimara otu nche nwo himara ị ga na-echekwa nwo ọ ga-anọ na steeti niile ịnọ na ala Yoruba agbakwana hụ ya Amoteku ndị Hausa ehimakwala kenwo mana kenwo ebidobere rụma ọrụ nwo kpọkwana kenwo shege fasa mana ndị Igbo ekwumabe achọbeghị ihima kenwo mgbe ndị Igbo chọrọ ihima kenwo nwa abịba gwama ndị Igbo shi community policing ya nche otu nche ime obodo ya oke ndị vigilante ị ga na-eche ọkwarụkpa ihe shiri na ahụ na ndị na ha ewucha ndị Yoruba ọgwụshowu ndị fọs ọgwụshowu ndị ihe ewekwana mma ndị ndu ala Igbo izukọrọ na Enugu nwa eme nzukọ kwuochi ndị House member niile House of Assembly niile ịnọ na ala Igbo nwụhụ pasị ya bilu eji ehimakwanụ otu nche ala Igbo kemgbe aha anyị anụ otim anyị anụ ụyọm anyị amara na ahịka anyị ji n'afọ iche maka anyị ga-iru ugbulaka ị ga-ịhụ a ga-abịa hụkwa ihe mere a ga-eji shi olo nna aga ehima kennu na ga-ewu military ịnaga ịchọ iwere ova polisi na amị anyị na-elekwa anya emega Unique Stanley ekelela m gị onye ọma shi Malaysia elegami si Mama Martins si Mama MC elekpere ndewo Padi ekelela m gị iko nsọ ndewo obere agụ ekelela m gị ndewo ịgbanye ga-eti mbere keke na pepe taxi driver o deberela na steeti Imo it has debredi ndị ọrụ obodo steeti Imo edejee na fada Mbaka akwụkwọ edegidekwana akachiga steeti Imo ewu ndị anyị Hope Uzoremma agaghị ugboro abụọ kpa oji jide mmụọ kpoji ejiga mmụọ ụgwọ ọnwa jụọ shi ha owu Hope ọwụ ịhụrụ na steeti Imo ndị ọrụ obodo steeti Imo ịnọ na okpuru otu akpọrọ
Nigerian Union of Local Government Employees n'asụsụ bekee na mkpirisi asụsụ bekee kwanụ n'oge ekwuru hụchi kemma ọnwa Maachị akwụbenwo peni chi anwohu akpagbuola onwe nwo aja na konkere nwa agwakwanụ Fada Mbaka shi ya biko amahụ ji Chineke bi n'eluigwe ọgọdọ ha apụ n'ala na ọpara ahụ Jizọs Kraịst iwe onye nnazi hụ nwa Oriọma Hope Uzodimma agaghị ugboro abụọ arịrịọ chi ya biko kwụọkwala nwo ụgwọ nwo arịkwanụ nga agụụ awụọ nwanya chaha enweghị ihe ọjọọ nwo mere nwee hụrịta gọvanọ ọkpa ha chere ugbulaka na medical mission American base. Otu onye fada shikwanụ na steeti Imo ya Fada Mbaka eji arụkọ iso otu n'ime fada ndị ya Mbaka eji arụkọ o kwuru shi onye fada ahụ kwuru shi Hope Uzodimma ahụ ejima na azala oku ekwentị Fada Mbaka chi Fada Mbaka na-akpọ ha ekwentị ugbulaka kịta ka echi Hope Uzodimma aha ga-aza Fada Mbaka n'ekwentị mana mbụ tupu Hope ha baa n'ochere na gọvanọ shi Fada Mbaka hụkpọ ha anahụ otu ugboro ha aza mana ka ugbulaka a na-akpọ hụ aha ekwe ma hụ aza ya oku akpọga ya chike aha agwụla Fada Mbaka sanwu ha akpụghị anya chi Hope Uzodimma ahụ ga-akpa uduru agwa ahụ mana onye ahụ ekwufutahụ aha ya o kwuru ya n'ọnọdụ nzu ha ọchị akpọkwala ya aha maka echile ọ chịkwanụ ndị otu n'oge agwala ya si ya nye na nwa aka ka nwa hazie gbanwo ga-eji bịa mee ekpere na uyo okpere Fada Mbaka eji akpọ Adoration Center ịnọ na Enugu maka ike aha agwụla dibịa ụwa si nwa hazie gbanwo ga-abịa ji mee ekpere na Adoration Center ịnọ na Enugu ka Hope Uzodimma nwee ike kwụọ nwo ụgwọ ahụ o ji nwụọ leta na akwụkwọ ị hụrụ ịnọ na skrin nga awụ akwụkwọ ndị n'oge Nigerian Union of Local Government ideje na Fada Mbaka gbasara ụgwọ Hope Uzodimma iji nwụọ emekwana nwa ekwodeje anya Fada Mbaka akwụkwọ na-awụshi Fada Mbaka onye kwuru chi Hope Uzodimma ahụ ga-awụ gọvanọ steeti Imo ya hụrụ Hope o kwuru he n'abalị 31 ka ọnwa Disemba afọ 2019 31st night 2019 ka o buru amụma ahụ ya hụhụ ga Hope there is hope in Imo State anyị akpọ ya ha rụrọ Jenụwarị 14th Supreme Court enye anyị hope n'Imo steeti kemgbe ahụ ọsọ agbaala steeti Imo anyị na-nrizie danderi hopeless ebe enyekwara anyị hope nwa na-ajụma Fada Mbaka shi ndị anyị Mbaka ọwụ hope ọwụ Mbaka why Mbaka why Mbaka why magic finger naanị industry anyị nwere were make aga na laba filling station aka Mbaka nri yo aka Mbaka nri hotel aka Mbaka nri yo aka Mbaka nri ịmakwa ọgụsụ n'ala Igbo ịbanya bagula n'ọgụ ọgụsụ n'ala Igbo Fabian Chukwudi isi ọhaneze ndị oshi and some politicians say only God will punish you all. Ishi Obi Emenike ishi ndewo imena ekene owa ishi Hope started Imo State security with the Aces in Imo State. Stella Mane ishi good afternoon my brothers and sisters of Biafra. Mommy Stella Ashimia Lagemma. Fabian Chukwudi ishi ọhaneze ndị oshi na ndị ama ọremma Mike Chinaka Chaike, Isi, my brother, I'm enjoying your program. Keep it up. Thank you, Mike. Dozie Anyanwụ Ishi Hope is hopeless. Ishi Wishi na Brazil. Ishi Dozie Anyanwụ. Good morning, my brother. Okay. Patums Ishi Dodrege nwanne m Patrick Nnanna Botswana. Pati Botswana Elenu ị na-akwadokwala maka Sunday mmadụ ga-eshi Ezinne ịhụkwanụ Ezinne Iheọma Perpetua Iheọma Anyanwụ Obi ọ ga-eshi Ezinne na Sunday na uyo okpere Holy Ghost
Holy Ghost Catholic Parish ịnọ na Obuama Nguru Abọmbise ebe ahụ ka anyị ga-anọ kụọ ngaji eze pati cherekwa anyị na-abịa onye ka onye best ndewo ekelekwala m gị dozie anyanwụ ekelela m gị Osha Edwin Nwachinemere echi Muhammad Mbaka is an evil representative ọgbarara ịgụọna ya Muhammad enweghị olu m ike ịgụ ya aha I cannot name Fada Mbaka n'ihi na ọ were Reverend Fada maka isi m asị maka ahụ gị maka ahụ nwa ụbọchị onye ka onye best isi Owerri Pikin how is Abuja Governor Hope Uzodimma Hope Uzodimma is doing well alright dozie anyanwụ isi Mbaka is fake agịkakwara ka ahụ Victor Korea Chinedu Eshe Owerri Pikin, good evening from Malaysia. God bless you, Korea. Victor Eze Mbaka have sold his dignity in Igbo land. Chinedu Obaga Jr. Eshe Mbaka is the only man of God in Nigeria. Say whatever you like. God knows his children. King So Isha, I don't know if it's Holy Spirit that tell Mbaka that Hope Uzodinma is good for Imo State. Mbaka said it on his own. Obakurara Odenaka Prince in there. Ugoji Florence make a lekwa again. Team Marshall Ishi, my brother Owerri Pikin. Doom is coming to Imo State through Hope. Unique Stanley Ishi not in Imo State. And now. But the story I'm hearing about my dear state is hot in Ishi, not Imo State. Manakuke Noga, Bawagagi Obi, Team Masha Ishi is unfortunate. Kingsley, Victor Eberola, Ndewo. Skylar O Zenith Ishi join Bro Skylar Humanitarian Service Group for every weekend giveaway. Orema, God bless you, King So, Ndewo. Kanyegano Niha, Kanyegano. Amana de la Soshaya Lamana, Kudoipo. I don't know. What you remember about Shayalola? I don't not see John Demma. I don't not see John Demma. It's no name. Mandoke Bukwana Shabara Bulu. Mandoke Bukwana Shabara Bulu. Mandoke Bukwana Shabara Buna. Abaralu Kokote Bumae. Mandoke Bukwana Shabara Bulu. Mandoke Bukwana Shabara Bulu. Mandoke Bukwana Shabara Buna. Abaralu Kokote Bumae. Kawai Barima, Uyeti Lodu. I see you, Annie Anu Demwa Elebere. Yare Lagima, you're highly welcome. Okechukpeke Ekwelamo. Okechukpeke Abiduzubie one of the Yaba. United States of America. Okechukwu Garela Gema. Ejayo. Mandoke Bukwana Shabara Buru. Mandoke Bukwana Shabara Buru. Mandoke Bukwana Shabara Buru. Abaralu Kokote. Onye omeiwu nọchiri anya kansụl Mbaitoolu n'ụlọ nzukọ omeiwu steeti Imo iwuburu osote onye isi ụlọ nzukọ omeiwu ahụ former deputy speaker aha ya kwanụ Honorable Oke Onyeka ọ garịala n'ahịa niile ịnọ na Mbaitoolu keela ndị ebe ahụ ndị eji akpọsa ahịa ndị eji ere nwa ahịa owedere ya ekeela nwo ego chimoji nye na ahịa nwo aka nwoji ya wulita ahịa nwo Oke Onyeka Masha ya hụ chọpụtara chi ọrịa coronavirus mere ọtụtụ ndị mmanụ ahịa nwa ada ọtụtụ ndị mmanụ ericha ego ahịa nwo ya chi ahụ uhere mkpa chi aga enye na nwa aka kpochemewu ya bịara ime ahịa hụ chi ahịa ahụ ịkpọsara ego ya nwere ike wuru 10,000 agbakọcha ego gị ahụ ego anụ ahịa gị ahụ o nwere ike ruo 10,000 ya enye ha gị 10,000 ọzọ chi gị were ya jitiga n'ahịa gị ya bịa nga ire ga ya rụchighị ire ga nwa ahịa 5,000 ya enye ha gị 5,000 n'elu ya chi gị were jinye aka ya ruke 40 ya enye ha gị 40 gba ahụ ka o si nọọ garịa n'ime ahịa ndị niile ịnọ na kansụl Mbaitoolu ejejele ndị ahịa ji aka nwa wụkwa ka edila mmanụ o ji n'aka ya ejeje keela ndị mmanụ ego ndị steeti Imo ekelekwa nna ya maka obiọma ya nakwa uduru uche ahụ o nwere marachi ndị mmanụ n'idiri enyemaka n'oge dị mkpa
Mawai body ma, when you till on Mawai body ma, when you till on Mawai body ma, when you till on Yakuma, one of whom couldn't go well. Oremma Venasius Ezahiobi Ndewo Obioma Ekpe Ishi, my brother, greet you. Ezinwo Obioma na Cyprus. Victor Ezegeshe Mbaka firstly told us that Buhari is a prayer answered for Nigerians. But look at the situation of Nigeria today. Augustine Ibozurike Ishi, how are you doing today, my brother from another mother? Paddy Ishi, the same spirit that led him to campaign for Buhari also made him campaign for hopeless hope. We are watching. Christy choosing Ishi, I want to learn your language. It's very sweet, though I don't understand everything. Oh, my dear Christy, don't worry. Don't tell. I'm getting come hana koko. Don't tell. Ida asuso wore do. Ihunelo wa niile. Inwe asuso dokara asuso wore do. Ma Chineke. Ijena France mbusu. Oh, na-asụsụ were ka esi wefụta asụsụ ndị French eji ahụ nga ahụ ka esi wefụta French. Ịmara na French yuzuru a pattern during the colonial era. Yuzuru ha akpọ assimilation and association. Kemgbe eji Frenchify ndị mmanụ. Abịara nwele ndị Yoruba Frenchify ya nwụ. Le ndị Hausa Frenchify ya nwụ. Mana ma abịaziri hụ bịa bata ala Igbo. Nwachi Frenchify anyị ba o were anyị shọwa ashị nne Frenchify anyị kama nnu ga Frenchify anyị eme nnu Owere fry anyị abịa gba ịga ndị French asụ ọnụ pụa ọnga ngobizi bido were ma okwu Owere ji na-asụ French gị na ruo France ugbulaka ị ga na-anụ jema jedu apalo ya fụta nene gị jema jedu na palo Ivotulez-vous, ivotulava. Abalo ni chelende ja votulovon. Hini nende ocha he eshi na okwu Owere anyị wefuta. Mana ndị French were ya naji ame asụsụ kenwu. Qu'est-ce que vous l'argent? Et japa la pa. Ya we japa la pa. Et japo wishi. Ya we japo wishi. Je vous le vous. Hini nende ocha asụsụ Owere. Ivuru, ya you are big. Levu, gijekwa na French ọkwa vu aha anyị ejikwa asụ shi ọkwa kpanwe echikwa asụ ya anyị mere nwe Owere fry. They couldn't Frenchify us. And so asụsụ Owere ekpọkpọ is a multinational language worldwide. On ebe niile, I'm telling you, Machi. So my sister Charity, don't tell am na asụla ya kpa. And you'll be glad you did. Very soon, I get one of the lingua franca na some European countries. That's so we regard with their lingua franca. London days. Mrs. USA. Aukpo sharida atadokwano kwakpa atadokwano aki ya na agaga mommy Mercy oga ahụ na mgị si no nga ahụ enyi gala manya kemma kpamsụrụ French na ibilielu oche eze gị Dominic onye kele Sony afụnakwala many people afụnalo finally in Chinonso Zini Chikwado ndewo Dennis dozie anya nwishi chai Owere Pikene you have talent too. Venasius Eze how do I get your contact? Oremma ị ga-ahụ contact me na screen nga ahụ ugbulaka na ani oge achigbuola onwe ya asụsụ Owere anyị mara mma team to Marshall Owere became my beloved brother. You are too much joy alo Owere anyị amakada Kinsley she greetings nwa Owere yarela gị mma Kinsley ndewo nna many people aveshiala ebe nwochi Pastor Chimezie Eleno Zini ndewo ekele gị King so eshe when they loot money they will come and share small for it
See, when they look money, they will come and share it small for it to make it look like they are good. More people everywhere. Hello, eke njọ nwanne anyị onye ke na-akịkwa n'eke ka anyị tookwa n'ike chọọ gbalịala dịkwanụ ma ndị ka ọzọ ọ ga nkekpokwanụ mmanụ ole na akịrị so onye mejiri ama anyị ekelekwana ya na ka o mere eme n'ihi na ekele onye zuru oshi shi zuru oshi zụchada oshi jee kee ya echile ya ezughị akwa ọzọ bịa kekpọbọkwala anyị ya rụ ma okiri 40 before ya eke 80 ọrịa mma padi ishobrekim please this laugh of vuvuvu is too much. You there ready? Ndewo zini ndewo. Kalisto Sakuchi Ishi Oke Nwakama is representing Mbitolu perfectly well in the House of Assembly. May God bless him. Amen. Amen. One of Japan, he came man of God. Oh, they better kwalo. It has ka wouldn't debe. Reji. Oh, Nejiela, it has regidi. Ekufutala shi mgbamba ọrịa coronavirus ịkpara n'elu ụwa eme na okwu akụ mba Britain adakpuo okwu akụ mba Britain ekpuola imere nwoji daa na atụmatụ akụ nwa bakwa na ha eji akpọ recession n'asụsụ bekee ugbulaka asị mba Britain abana recession asị mmikpeazụ nwobara recession wụ n'afọ 2008 2008 mgbe enwere nsogbu ego n'elu ụwa ya wụ mgbe enwere global financial crisis n'afọ 2008 show the last time mba Britain ịbara na recession asịkwanụ n'ọnwa June afọ ka okwu akụ mba ahụ the economy mba Britain iji lidadoma elu o jikwudadoma ume n'ihi na ọrịa coronavirus kpara mkpamkpa ọjọọ ebe ahụ ifuru onye hụrụ ilega anya nga ịwụ Boris Johnson ọ lọrọ ọnwụ o kerela ndụ ya coronavirus lụrụ ọgụ ọjọọ Chineke nye na ya aka ya lọọ ndụ ọkwanụ n'ọnwa June ka nwebara bịa gbapekpo okwu akụ ebekenwo ndị azụmahịa ebido zụma ahịa ewetuola ya ọsọ na ịgbakwala ebe ahụ ashia recession ke ahụbe mbụ shakemwe ahụ kacha recession ke mụ ahụ kacha njọ ọgbarara lenu ndị akwa ọgbanwewu ndị chọọla Naijiria ego adachiri ha anyị ego mma coronavirus megahe nwa na dachicha anyị ego na je baa recession nna ahụ nnachi ọsọ agbaala bubu eriela nwa baa recession ọgbarara okukwara mekpa herikali ka anyị gakwanụ n'ihu Engineer Bruno.
Arema Venasius Ezahiobi Ndewo Dennis Okoma Goodluck Uchechukwu Onyekachi Onyebesishi. I'm from Anambra State. I would like to marry Owere Gia. Chineke Umo Owere Marama Areho Karen Arekwa ho loving Arekwa ho oririn. Hey, Arema, you're welcome. You're welcome. Stanley and the Ozini Chikwado Ajonoma Isho Were Woke Mba. White Lion Agocha Ishi come you are invited ukwu nwanyi Owere oke onye ka ahụ chọrọ ịlụ nwanyi Owere Arema Samuel Ekwua Ishi onye ọma Owere pikin. Thanks you dey bring it live for your page from Biafra land in Ndewo. If Britain has gold recession, that means very soon Nigeria will enter hellfire. Kamela Onyi Ntebunka Nwanne ex-governor Emeka Chinwibe Ihedioha. You are welcome. Ukwoma Ekilamge. Mommy Salaman Ishi don't about UK. They don't know how to find. Okay, we should not worry about UK. They will be fine. Okay, that they will know how to get their feedback. Okay, now Nigeria. UK will bounce back. They will bounce back to normalcy. Nigeria. Here, Nigeria, and anyị ga-ana 3 years. Even recession ka aha anyị bara ma anyị ọfụtala ime ya. Anyị afụra bụ ime ya anyị ka nọkwa recession n'ihi na aka na-ebi ego everyday. Thank you. Arema Joe Ihe Fotara. It's my brother. Keep it on. Mommy Mercy Oga. Is coronavirus really dealt with United Kingdom, but we will all come out of it fit and stronger. Arema Paul Ugochukwu is up Biafra. And also the international Nigeria is already used to recession. Oh, the Berelana State Abia, it has the brady. Akachiga State Abia, Shidanonu Oye Commissioner Mbasa Oji State Aho, Ewu Chief John Okiyi Kalo, Agoshi Chief John Okiyi Kano, Agoshitala Akachiga State Abia, Ewu Okezie Ikpazu Bakmane, Ono ya.
gbasara okwu ahụ ekwuru shi ahụ shi na Maazị Nnamdi Kanu ahụ na ndị IPOB si ahụhụ ndị mere steeti Abia iji alaga azụ ahụhụ Nnamdi Kanu na steeti na ndị IPOB mere steeti Abia enweghị ahụ mmepe n'ihi na Makoola ya hụ jere Abuja jejeri ọbụ ego si bubu hụ chọọla ego ya hụ ji rụọ 1 or 2 na steeti Abia bubu ha shi ya olo ha gị inye hụ ahụ ha baga ndị terọristi na steeti ya wụ ndị IPOB chi headquarters nwa ahụhụ steeti Abia n'ihi na Nnamdi Kanu ahụhụkwanụ onye steeti Abia ịwụkwa ka achị okezi ikpeazụ kwuru she Nnamdi Kanu ahụ nyere hụ abalị 21 chihụ yokpu ayo steeti Abia bịa para oche eze mpa ya hụ bịa ka eshie ya eze ndị afara ukwu ha yọhụ ahụ ga-ejizi aka hụ jee chọọ onye ọzọ a ga-eshi eze chọọ Nnamdi Kanu na ndị IPOB mere Aba jeri steeti Abia jeri underdeveloped so agụrọla ahụ okwu nwụ na aka nwụchi ọwụkwaghị okezie ikpeazụ kwuru chi ha hụwashi akpụga rugide okezie ikpeazụ chi enweghị mmụọla okezie ikpeazụ kwuru shọwụ Nnamdi Kanu na IPOB mere steeti Abia iji alaga azụ mana agwa ahụkwanụ ha anyị ma steeti Abia ọlaga azụ eziokwu ma ọ ga-eme azụ ọlaga kama ha enwe kwuru chi ọwụhụ ha enwe kwuru mana ọ nakwa na ijiri ohere ahụ gwala anyị ma steeti Abia ọlaga azụ ma ọ enwe azụ ọlaga ma ọkwa n'oguzo otu nga Arema Westland Agocheshi, please help tell them, let them know that two different virus outbreak now raging like wildfire in Mongolia and China. Bubonic virus as swine flu virus. Nigeria, we have to prepare. Nothing mega. Malaki Oledema Esi's second name of Nigeria is recession. Lawrence Ndewo Ebelaleti. Dozie Anyanwụ Ishokezie is. How do people now zoom? Kama gara industry Owerri. Kama gara ya bụ magburu ali. Aga m aza Mfara. Ụfọdụ rụkwara na Sokoto. Ụfọdụ rụkwara na Abuja. Ụfọdụ nọ na Surulere. Eko. Ụfọdụ rụkwara n'Ikeja. Ọgụsụ na Zamfara. N'ihe gbasara ntuliaka elu mba Amerịka a chọrọ ime Joe Biden iji aha otu ndọrọndọrọ ọchịchị ndị Demokrat azọga ọkwa onye isi ala mba Amerịka ahọrọla Sinetọ Kamala Harris rịda onye ịga-awụ onye osote ya ahụ ga-akwụ azọ ọkwa onye isi ala mba Amerịka ịwụ running mate ya onye ga-awụ vice president ya rụma ya merie nwaanyị ịwụkwa na onye nwecha hụ onye isi ojii mbosu a na-ahọrọ ịwụ osote onye isi ala mba Amerịka na ịzọ ọchịchị ya Joe Biden ahọrọla Sinetọ Kamala Harris rịda running mate ya. Naanị indọstrị anyị nwere Owerri Bekee na Alaba filling station Akịpaka nri o Akịpaka nri họteelụ Akịpaka nri o Akịpaka nri ịmakwa ọgụsụ n'ala Igbo ịgbanya bagula n'ọkụ ọgụsụ n'ala Imo steeti yo ịmanya barala n'ọkụ ụkwụ nanyị na mba Ajọka ụkwụ nanyị na mba Ajọka ụkwụ nanyị na mba Ajọka ụkwụ nanyị na mba ya anyị mma ololuye ụkwụ nanyị na mba ya anyị mma ololuye
otu egwu bọọlụ Tottenham Hotspur ịnọ na mba England ka onye isi nwekwanụ Jose Mourinho dos Santos Felix azụọla onye difenda ọhụrụ aha ya Pierre-Emile Hojbjerg chitakwanụ na otu egwu bụ Southampton n'ọnụ ego £15 million echi gara aga ka mgbe ọ zụtara ya. Otu egwu bọọlụ Chelsea ịnọ na mba England na otu egwu bọọlụ AC Milan ịnọ na mba Italy ekwumana okwu kpamgbo ga-echi eme Bakayoko Timo Bakayoko. Chelsea zụrụ oke ọnụahịa chita na otu egwu bọọlụ Monaco mana AC Milan chọgachi Bakayoko nọ loan na AC Milan mana AC Milan chọgachi enye ha nwo ya loan maka season ike abịaga chi season ike ọzọ ke 2021-2022 ka mgbe hụ na ga-azụrụchazi Bakayoko azụrụ ọha Chelsea na lega n'anya ugwu. Chelsea gwakwana nwochi nna anyị chọrọ ego anyị na-edere ego anyị ji azụrụkwanụ ndị mmadụ ya ma na ọ chọrọ ịzụrụ ya nna azụrụcha ya anyị chọrọ ire ere nwe uru ọba na anyị. Otu egwu bọọlụ Chelsea efela Willian bye efela ahụ ya bye rịda o jiri medikalụ o ji eje lee ahụike ya na otu egwu bọọlụ Arsenal ma izuụka na-agwụla Willian ga-awụ onye Arsenal rịda otu egwu bọọlụ Shiabiama Shangba ahụ ga-enye ya afọ 3 ọ ga-anọ n'otu egwu bọọlụ Arsenal ịnọkwa na London mba England. Chelsea efekwala Pedro bye Pedro Rodriguez efela ahụ ya bye rịda o jemara otu egwu bọọlụ Roma ịnọ na mba Italy. N'obodo Amerịka nwata alala na amụ ya o yekemokegecha kemanti onyere ndị mama onyere makenye yarema onyere ndị papa otu ka ụwa n'ebe ibe koro oge lakpo oge jemi ya gbara je tinye nke ya o. Orema Lawrence Okeeshe, Abia State is a very big embarrassment in the entire Southeast. Ochmane, Ndewo. Dozie Anya, which is the only country in the world that have 5 terrorist groups. How can they survive? Ekene Owa Eshe, it is Rochas that said it when he is in Abia State, and more will come out. What Rochas go to Abia State to do? Orema, Onyekachi Onyebest, this is Joe Biden is an evil man. Prince D. Akweliba Ishi, my brother Jishie Ike, thank you, Prince. Lawrence, okay, is she using a black woman as vice president will not change anything in America? For if Obama could not do anything positive for African countries and blacks in America, then what will a black VP do? A woman for that matter. Dominic Onyekele Sonny Ishi, sorry na Chelsea name. Casey wants Ishi Orebkin, good morning. How are you doing? Arekwa Memma and Mr. Ibonsu Erikbole Ibiarola Ndewo Ngwana Parochegi Oklayoma. Arema ụmụnne Chineke jiri chọọ m mma ebe ka m ga-achịkọ anya na ahụ omume anyị Makoola gị akụkọ keta achịmyarịla onye ukwu marịla onye nta mma ụfọdụ ụfọ ala afọ onye anyị hụrụ taa ka anyị hụkwana ya echi mbọchị nta ka anyị chụọ ọnụ na Owerri nshi chebere m echi bịa ma ọ ga-eji nkeji 20 gafee elekere 11 dịtam gị ala nnụ akụkọ ndị ọzọ gbara ọkpụrụkpụ kpochi na-eji ekpochi debere nakwa ebe ọsọ gbara ọrịa mma achịme yarịla onye ukwu mma rekwana onye nta mma na na-anụkwala kpamshi aka ga ya nna maranachi heri mma jari mma heri mma akpọgbuokwana onwe ya da enwe birthday gị bịa mana ndụ gị chọọ emena gị birthday shout out mee ka Owerri pikin mara enwekwana advertisement ị chọrọ ime marachi ha hire ga-aga gbahụ ndị mmadụ chi ihe ka m eji eri ma ọkwana ihe ka m eji eme ndị mmadụ aga ama
gwanwo ka m nwekwana ike bịa gbaa gị aka ahịa. Enwekwanụ emume ọwụla ị nwere ime, enwekwanụ ha ọwụla ị nwere ga-agwa Owere pikin chi ya Owere pikin lekwa anyị amara akpa anyị ga-esi mee ya ma wedding invitation ma wedding ma burial he na child education house education he na ha ọwụla ga-eme Owere pikin amara ka Chineke jikere na-egozienụ tupu anyị ala ka anyị gerekwanụ ọkwa arị oke mkpa ka anyị gerekwanụ ọkwa eri oke mkpa. Gerenụ ọkwa ọkpụkpọ oku ezinụlọ Maazị Richard Anyanwụ Obi ndị obodo Obama Nguru ịnọ na kansụl abụọ Mbaise steeti Imo ji ohere na-akpọku ọhaneze Chinwobịa soro ṅụrịa ọṅụ Rita a ga-eshi nne nwo iwu Oriakụ Perpetua Iheọma Anyanwụ Obi echichi ezinne ọ gakwanụ enwe isi na Sọnde abalị 16 nke ọnwa Ọgọstụ afọ 2020 n'ụlọ okpere Holy Ghost Catholic Parish ịnọ na Obama Nguru abụọ Mbaise ọ gakwana ebido ma ọ kụọ elekere 8 ka ishishi ụtụtụ ekpechaa okpere n'ụlọ okpere ahụ a ga-anọ na eji Maazị Richard Anyanwụ kwụọ ngaji eze mega aka ọnụ ṅụọ mme ma palikwa aba elu bịamanụ ahụ erieri juru eju bara abara onye tili aka n'ọkwa awụ Maazị Patrick Nnanna Anyanwụ Obi ọpara ya Pati Botswana. Arịmma ka Chineke jikere na-egozie nnụ nna na nwa na mmụọ nsọ lawanụ akụkọ agwụsiwo udo nke Chineke nọrọ na nnọ mma niile ka anyị lanụ ka anyị gbanụ egwu agba ọlara iche ndị mma anyị wụ ọlara iche n'ihi na anyị lara iche Chineke gọziri anyị mekwara anyị afọ iche. Ndewo. Oh, blood of God, blood of Zachariah. Nọọsụ egwu onye achọbaghị ịkụ ọ gbakwara ara ọ gbara ara. The Bluetooth device is ready to pair. The Bluetooth device is connected successfully. Engineer Udo dere gị. Wando mesero. Prince Sopuruchi Elano, ndewo. Wala semena, ndewo.